enjoy as you go. Since 1954 today, Oga Aga Agwu Import Mike Belgom. I don't know Chicago. Even Nature Kachi was here. Pico, Yakosio, or Yakosia, Yamali, preach. I will wear a tomato line. If you like, I don't know what you talk. I saw the ocean like a prayer goes. Biko akamna yoka yo ayo makamoto. All of what we did the other that we that is the instruction. I actually can want to go here. Ya promote me. The next announcement I get up on I get use the plate number. No matter guys you will not talk us. I didn't tell you from one mother and one father. Age 20 million naira. This is it. Owner support. Owner singati. Owner half na koduati. Owner half na billion na naji. Ani kawori 60 children. Age the sum of 10 million naira. And the sum of 1 million naira. All of us support to the education scheme with the sum of 5 million. That's in a mission. Man, can I can never. What more? The plan time of presentation is now. Wait there. Let me buy anyone. I got 2 programs. I the highest ranking the local government and entirely in Enugu State. I'm making a plan as he said, I'm going to keep our agent rolling out the extension of the Ebia he mere onwe we igwe we water union president
Me won madu okporo. Actually ne eziru. Alabara gumba. Ogwa mate kwa mezu otumira wa jojoja. Ntala miri ngono kwa ntala miri ngo jaro. Na miri diga kwa ntala miri. I had to go check out. Thank you. TheBells.com. Get over here! The Bells. I got a bad feeling about this. That is fun. Oh, go to Igwe Felix Chuma Achiopele as the Shala Fishala Kingdom. The current
Chairman Ojiva Traditional Rulers Forum. I want a good picture with Zelonzo, Zifaligo. I am Kuma Kiapo Akap Mellow Supermaster Electronics Oga Viral. I am Kuma Kiapo His Royal Highness Impert Mike Berdog. Oya Johnson Abata. Biko Akamna Yoka Ayo Mokamoto. I want to be the other that is the instruction. I actually can want to go here. The next announcement I get on the use the plate number. So I joke about when I sing this announcement now. The grand prince of Akumubi, the spokesperson, Rock Palace in the ground. The spokesperson of Financial Society Action. Also, again, Bukoria. Action Society. The Society and our Pasara. That's true. I wanted to do before one night to our photo. You gotta go. In the time, the rising. I've risen. After my own brother, after one to Tanda. After one to Tanda. And of course, if you want to achieve my own brother. Congratulations, thank you. Also, if you want to, second amount for Jikatasielo, Maramara Food. Also, Yara Bago, also Zokobundo, Zokobundo. Akusuchi, Obusu, Zanazo, also Cotillo, Zanazo. Here's your money, boy. Here's your money, was another. Okay, show me. I'm at the Wibo. Since 1954 to date, I am Oga Aga Agwu. I'm at the Wibo. And you get them, that woke. What the women, kish. Hey. Not just the value. Oh, we can't go out here. Who tell us to go Bruzo? Is that big guy? Oh, what can I do? Oh, yeah. That's how we are, man. What's about you, man? What's about you, man? What's about you, man? That's what he did. I'm not about it. I'm not about it. It's only the years of it. What does it do? Yeah, yeah. What about them? I change the world. I don't feel it. I can't be. Oh, come on. What do you? Thank you. From one, down two, and then
Chidi was off from one or two. And also, it's so good. How to paint so good. Also, Tio Chupamaka, Ikirabu, only one for the United States of America. From our kingdom, that is my own brother. Over here, man, locally, everywhere Jesus is here. Is Chief Kele Araya. Oh, Jesus. All Father, Bukana, Kele also watching a Molojinachi. I can know the president is an awesome Archie Society. Bekado, what's the name of our number in the Mecca Lion? Chief Archie, powerful. Congratulations, sir. This is a to work about. We don't also forget to recognize the Zenoso Society. Is the last never. It's the last never. It's also thank you. I think the also from Malachi is our own person. Congratulations, sir. Thank you so much. For bringing culture and making it lively. I realize it. When also has here a canopy because the senator representing anyone will soon be here with his entourage and everyone speaks of canopy and then I will care the term then I not make one of the from here this temple. My wife, I greet you. I salute you. It's going to be a good year. Welcome the President General. Because in the Nigerian military, we need your attention. Welcome is Amos. Welcome. When you go to here, I have space. I think I park. Space in one part. Sure. So please DJ. Alright, thank you. You may now get seated. Please, we want to call now on clergyman around here.
So I'm going to open prayers. Father, I voice again. I can you I didn't know watching guitar. Here I am. Women I wouldn't into. Now I'm the into. All I can see any little now Jesus. I will not ship back. Even Nature catch will see where you become Yakozion or Doa. Yakozia, Yama, here preach. How will wear a tomato line? If kind of watch it up, I saw the bush like a prayer goes. I never will in ourselves. Jesus. Amen. The chairman of the River Traditional Rulers Council, Alefu, Ojo Wiwu, Enyapa, Olewubo, Ayalahokazia, Rabai, Okamwada, Ahorongya. Ahụkwa Briti Abada Israel Daluma at high chief the president of Subo Asia Kondu Zoebeke Biko ndị isi ọzọ ndị nzere n'ebe also the as we share the mayorship, whatever I read the Lamunia, Motors and God, whatever. Motors and Zad. Munia Boom, where to bless it. Why be fair? Whether I play good. Àwọn àìgbè fẹ́ kàrí kàrà àgbọ́gbọ́dọ́. Nígbà pàṣẹrọ ẹ̀sìn sí àlọ́ ọ̀tùtù ọ̀wẹ̀rọ̀ fún ọjọ́ òjò ẹ̀fẹ̀. Bàtà kan wọ̀rọ̀ ńlá ọ̀dọ́ ìgbà ẹ̀. Lágàdúgbò nù. Ìgbàlọ́ ẹ̀sọ́ òbí. Igwe egwuye ọdọnigo ugara aka ji ọhụ ịnịnọ enyi akwa uga the president general ndị achị n'ike ka o nwere nke ndị PGs ugara Omega Agụ then ama na egwu igwe nze anya ahụrụ ndị anyị na-echi echichi tata mmadụ ete ọrụ ebe a bụrụ oge ka anyị ọkankụ aka pere onye ga-ewepụtara ọkụ ọjị bugara ka pere onye na-eke nze ebe ka ewepụtara ọkụ ọjị Bugara obodo a bụ enwere ọdị ka ọmụsọ sọ. Ọ bụ ndị ọchịchị na observing protocol.
biko eji m ọjị n'aka wee na-ekele Olisa na-ekele Chineke nkere achị anyị na-enye ya ikpe ekele maka ọnọdụ anyị na-achị tata. Achị anaghị agbasa agbasa maka achị anaghị agbasa ọnya ka anyị nọrọ n'obu achị taa wee na-eme ihe nna nna anyị na mmegbe. Anyị si wee marụ mgbakọ obodo around 1940s and 50s. Anyị ka nụ ya adịghị anyị na-esiri aka Chukwu na Chukwu si na achị ama mgbasa na o jiri ọjị n'aka wee na-ekele ikwu na ibe ka ọ gọzie eze ala nke ịtọ, gọzie mma, gọzie ezinụlọ ya, wee nye ya ike ọ ga-eji were na-akwadoro obi affairs ọha achị na achị anaghị agbasa. The bells. Achị anaghị agbasa na taa. Chineke were ekpere anyị n'aha Chukwu. Thank you. Thank you. Because I got me wicked, Madam Ata, a belly in the belly. So, the Commissioner for Chief Affairs is here in a dual capacity as the representative of the governor, as I'm meant to understand. So, please, Chimezeli Ocheboga, the Commissioner for Chieftaincy Affairs. Merci, Kejeni Ebe Dozelioche. We also control the Ministry of Chieftaincy Affairs. Therefore, he's a man with capacity and ability. He's also here in a dual capacity in terms of political back. I am the exchange His Royal Highness Igwe Godwin Madu, Bongo, 2 of Bongo Kingdom, Ezala, the third. Igwe Chuma Felix Achebralo, Ezishala, Nubula Mokoro, His Excellency Igwe Tulu, His Royal Highness Igwe Victor Ezekwesili, Tulu, 2 of Tulu, the Iwate Kingdom, and all His Royal Highnesses present. For want of time, please, I proceed on the address as I organize my fellow PJs. Achibuenu Ishi, Achibuenu Ishi, Achibuenu Ishi now. The prestigious Zenoso Society. Those Zenoso we join in our hearts. We welcome all sons and daughters who gathered here to protect and celebrate our rich cultural heritage and provide developmental strides to making Achi better, secure, and more developed.
last 3 years in retrospect can be viewed with mixed feelings, especially with the Polo security breach that caused the death of our brothers and one of the most active fighters, Honorable Kep Onusurike, and his elder brother, Oga Aga Agwu Agwu. We the beauties of Achi are advocating for a rural system where every artist sons and daughters will situate their businesses, production headquarters at Achi. We can develop parties on our test instead of the persecution our people are going through in places like Lagos. Yes, we can, and together we will. On a final note, my call on all our respected traditional rulers to please bury our hearts in the interest of peace and development in our land. The sleepless night and resolution of Dr. Okei Bambuji's led committee at the Burege's house should not be in vain. Let the spirit of Oga Aga Agwu Agwu be reawakened again as we gather towards taking our place and position again in Nigeria and Enugu State in general. We want to thank in a special way all those who made sure that what our forefathers left for us did not die in our head. Just as we commend both our visitors and our dear people who will be taking also achievement title today. May the good Lord continue to uplift and bless Ishilab. Thank you once again, Honorable Chief Ejike Ilo Tassie, coordinating PG of Achi, Oji River, and spokesperson Enugu West President General. Thank you very much. Members of the press, like I said before, I use those sensitive in that I they want to be free what is happening. Thank you. I want a store. Igwe Felix. I decided. You know, my Raphael Yoyebe. All only last year. And almost we now. Mgbe anyị ji wee kwetara ya ihe eze ala nke ịtọ to igwe mbọ ana onye ọbụla nakwa n'ihu ya ebe enyi ya ọgwụ anyị achọghị ihe mma gbasa achị izere ụlọ ehiwere agwọ ihe ọwụwụ ilekọta achị niile anya aka achị dị n'udo so anyị ekwete emme kwesịrị ekwesị ihe ka mma ihe achị si na eze ala nke ịtọ ọchịcha ọgbagote ahụ ka o siri fụọ ọ ka anyị mere kwuo achị ndị ebe achịwe kwesịrị ẹni ọ̀dà àgbọ̀gá lẹ́kùtù gbọ̀nyà rọ́pì yẹn rẹ̀. wọ́n kọ́ ìjọ yìí wọ́n kẹ́ ǹgbẹ́ wọ́n yìí lọ́wọ́ wọn kò wọ́n wẹ́lẹ̀ mọ́nìkà kàńsàkàńsà kàńsàkàńsà ẹ̀sà bàtẹ́rẹ̀. Ndị ọzọ ihe jiri Igbo Excellency the Deputy Governor of Enugu State, represented by our own commissioner, the People Commissioner, Deacon Okei Obodo. Ndị igwe wee na-asị gị na-eje na-achị unu n'anya na-ahụ na tere aka onye na-arụtere ya gụọ ma ọ na-agụ a na-ekekwu eke
black because they're so kama ngwere ya wọhere kwuo obere okwu kọwatara ndụ anyị na ndụ bịara abịa nwa brief history ka anyị si na be anyị okwu ọbụla na-ese bụ ihe gbasara nwanne na nwanne okwu a na-ese ma ikekwa ụfọdụ ha mma mana emechaa akọwara anyị bidoro ihe inwe meeting ndị Igbo since 2004 ndị Igbo n'ụzọ dịka Letezela the second ụlọ nke a maara n'ọnya Ugwuezela achị niile mgbe ahụ yabara ndị achị kwụsị meeting ha na-eme emesịa let Igwe Igwe na let Igwe Jinji Igwe na-eme na Igwe choose mkpeghachi ọnya ụdị ndị Igwe among the past ahụ nọ kịta mụ na ele abụ the oldest Igwe kama ya ma bụ the oldest otu n'ụzọ bụrụ Igwe ha bịabutere m ụlọ maka akụkọ mana ndị ama ha ka mbọda ụlọ small biko your excellency ka nke ọrụ ya n'ihu ndị achị n'elu ogidi ebe anyị nọ dị n'ozugbo bịa domin mgbe mbụ Igwe si m na ha chọrọ ka anyị bido ahụ meeting ndị Igwe niile na-achị na chairman then Leto na ahụ adụghị n'ọdụgo beridi anyị nkwekọrịta gọọmenti Igwe Onyelo ọsị anyị yiri ịga ahụ Igwe Onyelo then prime minister Igwe Onyelo Igwe Felix Chimachi Ekwelo ọ bụ prime minister Onyelo so I believe na ha gwara ndị Onyelo gwara some of them and jibia ọsọ sịrị ha ruru Igbo ndị kabinet mma let Ginger who our spokesperson and our leader mgbe anyị gaa to Igwe Onyelo however Igwe Onyelo si na anyị na meeting ahụ ha na-eme ebu ụzọ si na anyị bịara ikperi nwoke ahụ adụghị na meeting a na-eme na ha ga-ebido ahụ na since na enweghị otu meeting na meeting ọbụla a na-eme a na-enwe onye na-abụ chairman na ha chọrọ ka Igwe Mbọgụ bụrụ chairman ụtọ na ọsị biko na ọ bụghị chairman na-ekado ndụ n'ọka m bụrụ acting chairman ya na-anya si ọka ego ibudo n'ihi MFD ọbọsi gara n'ihu anyị bidozie meeting from 2004 ọmụnwawo chairman onweghị ọ na-esere ya na ibi okwu chairman Igwe Mbọgụ anyị nwere steeti nwere our constitution our guidelines o nwere Igwe ga-ahafụ his territory banye na another community onye small by invitation ka ị ga-eji mee by that Igwe obodo ahụ anyị na-emekwa ihe niile anyị na-eme dịka ụmụnne in peace and with love. 2020. Before then,
maka na ọfịs ndị igwe kịta enwebeghị igwe den ọsọ mụnwa ndụ eriachi between oyelo buribe and ginger ọsọ ịlaese anyị kọntinụrụ onwe anyị n'iti anọgidekwa igwe ginger ibe na-eme bute okwu eze ala na since anyị nwere constitution ndị igwe njiachi constitution anwa all registered with government law just acting affairs and acting geji n'alọ edu ha because then anyị mara nwere autonomous already o nyere ụmụ igwe amara atọ and Ezra the second. All those mana amana every meeting I continue. Indeed, when I with the constitution, say this is since the constitution actually go, actual law, actual law. And the only reason now that this Oga Aga Agwu Agwu only Ezra performs only on this Oga Aga Agwu Agwu as the chairman of this ceremony. Or any other ceremonial issue between that battle. If not, any other function or ceremonial. I interpret not because and the constitution says that he must be an zealoso before Wednesday. Zealoso didn't Zoria for it. I don't know what you lady Benemet to aware. One the market to aware. Ọrịa niile chọtara n'igwe ndụ nke nwụrụ anwụ sọsọ ntọrọ mgberiachi and mgbe the constitution si na onye achị agụ ọ bụrụ na onye n'igwe ọbụla ọhụrụ mgberiachi maka ọrịa chọsịza mana anyị si n'ọdachi agụ ada abịa na-achị agụ mụnwa chọtara igwe niile nọ na-achị agụ ọ ga-abụ ibi nweta most of them ka ha haja autonomous ha ji eme igwe igwe niile nọ na-achị elu ebe a and some of them kwukwara okwu even igwe eze abata bụ Sunday ọra video a friend mere anyị donation of $500,000. The other bịa keletakwa bịa mee introduce si ya na president anyị ji alọrọ ya January 2021 anyị gaa meeting na Oji ekwusi a ga-esi mee meeting na mee Oga Aga Agwu Agwu maka anyị mere ndị Oji invite ọkwa igwe ụlọ move vote of confidence na the emotion na ihe agụrụ ụlọ ga-esi mee anyị lata ahụkwa na nke achị mekwa meeting anyị ndị alọ initido ekwutekwa ndị anyị si mee ihe mere ha mụbụkwa emotion na ihe mere dị mma bụrụ 12 PGs bụrụ bụrụ okwu ebe a
kwado ihe emere anyị bịara aga problem fụkazia na politicians chọrọ iji politics bata na traditional institution ma kpọọ ha aha maka na ebe anyị ụlọ tabanakụ onye mmarụ nke ọmụ onye asị m Chineke asị m nna anyị eze ala aha nna awụghọ by force ikekwela aza nke nna nna gị onye chọọ ụmụ m chọọ ha zara nke mụnwa mana onye ọbụla mmasị mmadụ ya kezuo aha nne anyị lụrụ Obuachi si ekekọrọba aha nke ụmụ ụmụ ya eketarakwa aha nke onye ngwu maka na agwọ m ka Labour Party PDP apụga APC unu ga-eji were bata na awa culture n'ihe anyị ji aṅụ asịrị achị ji ofu iko aṅụ nne unu chọọ ịpụlute na-asịzi n'ọgụ chidetara aha nna ha bụ ndị mere ihe ọjọọ ma unu nta nsị si eketara aha nna si kụwara ụlọ aka ndị achị mere ka ha mebere nsọmọdụ ndị igwe asị na ka esi na ha kwetere si bụrụ eze ala mana ọ bụ usoro esi mee na agwa ha that is ihe ha kwuru n'usoro esi mee na agwa ha ndị bara ụlọ agwa ha olu ihe anyị megara awa mitin ọrịa soro bụrụ igwe anyị ime ndị ihe ya atọ na minit bụbaka oze for instance ụlọ 2020 ka ọ batara igwe 2020 a ga-enwere eze ya na nwanne ya nwoke bi Martin na-aka ịghasa achị ọ ga-azaghachi kwenu agwaghị gara ndị Illustrious Sons and Daughters wee kpọọ oku gbasara okwu a ha nke from A to Z ndị achị ndị ebi ihe ma nwoke ma nwanyị anyị gara nke Ben Ọzadibe ebe ka odike a lọtere ka afọ 8 to 3 a.m. onye ọbụla kwekọrịta agwọsị m were chairman ahụ m na-arụ as chairman ndị igwe hafụrụ oze Sondora ugwe ya si kpọghị chairman achị traditional forum ya na-aza ebukwara ma taa ọ na-aza soro akpọkwa eze ala amaghịzi mgbe otu chechi ya wetawazịa katakata ndị politicians duziara ha ekewawazịa now anyị na-eme meeting ndụ sasrotan onye ọbụla ma enweghị ehihie anyị ma debate n'Obuachi a igwe niile na-eme meeting enwere chairman ndị Obuachi n'Obuachi bụ ebe bụ chairman ebe a ọfịs gị anyị nwere ezigbo ọfịs ma esi ebe anyị na-eme meeting kedu ihe m bụrụ ịbịa na-eme meeting ịbịara ọsịsị bịara na ọ bụghị ogo chairman after all ọ bịago chairman anyị up to 3 times unity host ga meeting igwe Google host anyị nwere records mụnwa bụ president na-akpọkwa m ha host at the meeting o nwere ajọ ihe na-eme mụnwa bụ chairman ịnwa nwe minute ịnwa nwe agenda ewelite any point ọgụ na-eruru esiri nti majority ọ ga-alụ ụlọ sisi wodire aka ọtọ were ewolie mana amaghazi m ihe m na-achụ ọsọ n'obu nna anyị silọchi gaba na praịmarị skuul elu m nta tupu m mere ihe m nọrụla kọndishọn isi mgbe ya nọrụla hit ọ na-eme
Oga Mumale Biago Blachi, here, Guiziobu. Who that Oga, Musona, I ever say, Tom, I didn't with you. Yeah, if I will, my own why, if I do have I'm not people who live like that. Only Kaka boys to go mad. I go. In my life, oh, my whole go mad. Luju to react. Whereas, I want to listen and can get it with the room at Jesus. You know? So, oh, what a home. You can go after all. Kere ụmụ anyị ga-ebu kere anyị ga-ahapụ ka nna anyị dabuo ndị ka m bịara oge izizi ha ji ezigbo aha nna nna ha wụrụ abata St. Paul, St. Mike, St. Nicholas to show you and prove to you na aha nna gị na ihe edezoghị onwe mgbe ha si ụdịza aha nna gị maka ndị senta ahụ ga aha nna ha ekwetere m n'achị ekwetere m n'aha nna anyị eze ala ọ bụghị iwu onye achọghị eze isoro ụmụ eze ala ọ hapụ ọ bụrụ na ụmụ ndị agba elu n'aha nna ha maka sọmọdụ m chere aha ndị adịle kaine ọ aha nna anyị and ihe a ka anyị chọrọ idesara ụmụ anyị na no matter ka esi nwee autonomous na anyị ndị awụ from one mother and one father onweghị onye nọmba nka nke ibe 55 times 12 60 anyị na-akwụ ụgwọ akwụkwọ through our illustrious sons and daughters ọ ha na-aweta dị ego and anyị nwa bụkwa ndị Igbo onye ga-emenwe ome mana ndị ụka si bụ our illustrious sons and daughters and avenue bụ Oga Aga Agwu Agwu ga-esi ego nta ụmụaka ha ga-apụtakwa ahụ ihu ha 60 of them up to university level anyị ha n'ụzọ onye si na onwe ihe emefute na Oga Aga Agwu Agwu onwe ihe karịrị human capital development biko ekele mmụọ ma nwoke ma nwaanyị bịara Oga Aga Agwu Agwu nke 2024 ndị anyị na-echi echichi ndị anyị ga-echi ọzọ ma nwoke ma nwaanyị n'ebe a biko eji m aha na-achị ụlọ na onye ọbụla ga-alarụ udo ma nwoke ma nwaanyị gbara ụkwụ ebe a ihe ọma ga-esi n'ahọ 2024 karịsịa His Excellency na ndị ọrụ ndị onye ga-abụ point of contact biko n'otu obodo Chineke ga-enye ụlọ na ngozi amamihe na akpa ndidi maka na leadership is all about hustle a na-akwado ụlọ akụgala anyị ga na-ekpere ụlọ ekpere steeti Happy New Year, Ndachi. Happy New Year, Lina Biarabia. Your Excellency, Happy New Year. That's it, sir. Thank you. Nge wolo microphone. Yeah, Ezedunu. The Honorable Commissioner, here on behalf of His Excellency, Minister Peter no. Today, even in that fight, obviously, all the long distance,
Because I've suffered for this years and action. Pastors. Only know you people no diri ba show. Oh my God. Actually, here's because the first person who is so I very now. 3 years already, I suspended them living on. I lost my certificate because of more compromise. Outside the email Oga Aga, but we are going to history. Because we are still working on it. Because the one that wash our dirty linen before you, we do the side of no other microphone. Okay, I would have done. Even the staff of Israel, open come material. My father told me, late affair, my father told me. But I never made that. You when you was open on our programs of that day. So from where you were, why they there our programs? And you see, you couldn't do it. But I don't actually believe that culture workplace bed. Then as the traditional prime minister of Ezra the second Lomoran, some of the only now. So some of the they are alive. Witness Yaakov, Abaga. Because there's already existing constitution before our time. As now, yes, actually, so you see, the only thing where I was his traditional prime minister. He would choose to be the and all ever Oga Aga. So after they handed over, you are having cataract with him, you ask him where he will be missing. As the government, they were certificate, he was in that chimney watching for me. So I don't know. Congratulations. Then look at your head. I bought I tell anything. We are stakeholders wrong and I check when they had a home. But they didn't follow the normal process. What is the truth? The house I that's the reason that. So, Ezra, every mistake you want Mama that father be matter. Because you have no problem, you will not go. It that some people not calling names. That person can still be ahead tomorrow. I don't know. Our ceremony is already come. We have a certificate. We don't normally say that. What do you mean? After that's nothing like government. That so I'm happy and actually my own. So I drink a right. And I got it. So I hate that even function. Oh my goodness, that's like even for our internal problem. I assure you, some of us take that the stakeholders, sorry, in the government I got that. I have welcome and listen to government. Welcome and Oga enjoy Achi Oga Aga Agwu. Around page 29, we got for second set of 2023/24. Ebaka Ayimedebelu. Bezala Nebubu also know all illustrious sons and daughters, both from Achi and friends of Ndachi, that sponsor this program. Ebaka Mcholo, can you do a lot on brief before we go to the next item? So, Yabo Niji program in a follow. Item number 18.
now to item number 11, and that is Archie Development. Federation of Archie Town Unions. Some were program I did since 2017. Maka ụmụakwụkwọ anyị na-azụ, ụmụaka anyị na-azụ. Ebe enwere peace anyị na-azụ ụmụaka. Ha dị 60 children a na-azụ from primary 1 to university level. So far, ebe a ka anyị nọ na-erezi ego. We thank God. I thank Ezala 3. I thank Ezala 2. I was his former prime minister. Okuzirum everything about Archie. Okuzirum the work, traditional and our custom work. Okuzirum ya. Mgbe ọ nọ ebe a, anyị na-atụkwa ego na-achị ebe a. Ndị achị na-emechi ike. Ha na-eme ike ruo now. Now, orugo ịzụ ụmụaka. Oga Aga Agwu Agwu. These children, 86, will be our governors. They will be our ministers. They will be our senators. They will be our local government chairmen. They will be businessmen, philanthropists. So I'm calling on your owner. Mandy may pledge. After people have their pledge. Kahabia, Sorani, support war, and I'm maybe we don't win because I'm more like education. All education can work out or who are playing, work out with the people. Oh, I cannot make an outcome. I'm not going to go to the home or that. I'm never working on that. You're buying on that. Oh, that is warm. Oh, no, my apple. So each month I support even under Ezala 3 on an appreciate I support the scholarship scheme. Each 20 million naira. One support. One and you can only 60 children. 20 million! Look because whether you're on the check for 20 million naira already. So because the organizers present the account number and then support education trust fund with the sum of 20 million. Also, the ball rolling already. So, I'm going to move the next person now because now I ain't getting kind of in it. The mic in the free. The mic in the free. Yes. All sets the ball rolling. God will bless the Bible. All the two of God kingdom. Even Sunday, Ozedi Ora, Chairman, Mudriba, Traditionalist, Archie Traditionalist Council. That's Ọ̀hàbẹ́yìn second of Ado. Iwe Roma, Felix, Achiabalo, Esther, Ishala, the first, Agaju for Archie. Wẹ́wọ́ ara rẹ̀ recognize Iwe ọgbọ́n ọ̀nà ẹ̀bà. Iwe Johnson, Obioma, Ozadibe, Uba Ahoro Uba Agbo, Iba and the God. When I recognize Iwe Iwe Victor,
Meniru eze kwesịrị duru igwe na-egbu igwe obibi eze mbụ n'ugwu chairman Ojiriba Federal Rulers Council igwe agbada ekelekwa igwe nwunye biko n'ọzọ niile kwechiri yaza ihe jidara like this. Let me establish a protocol. And onye ga-ekwu okwu ọrụ na existing protocol ya ewere anyị nke ihe gbasara agụmakwụkwọ n'oge mkpa ichechi obodo aga n'iru. One very critical factor we discovered na agara akwụkwọ anọrọ ebe ahụ. N'ọrụ akwụkwọ a ga-eji enwe mmepe n'obodo na-enwe agamnihu. Ihe gbasara akwụkwọ ọ na-asọ m ụtọ na-adọgbu nwunye m n'ebe a. Ohere a biko wee na-ayọ maka ọdịmma especially n'etiti iwe na-achị niile n'ihi n'ọnọdụ udo ka agamnihu nke a ga-eji wee karịa. Ihe a bụ ihe ụmụ nwanne wee na-asị n'aha mụ na nwunye m ana m agakwara ajị ozu na-agbakwara mbọ n'oriri dị iche iche. Ọgbọkwa na mmecha tata na mamaghị ọzọ anya mbọ m na-agbara achị ka ha ji lechaa anya wee họpụta si na m ga-arị ogige ebe a mụ na nwunye m. Biko ka a ghara igbu okwu oge unu maka ndị okwu n'ọtụtụ ebe a n'aha mụ na nwunye m nwanyị dị mfe na-agbada ala ọgwụ enyi na-adụ mgbanwe nwa m ụmụ ọkamgba na ụkwarụziarị ụtazi adụ mgbe emezi nke a ga-egwu eze ala wee ihe a ga-echikwa maka ọrụ nke taa na-agacha ihe niile echigoro n'echi. Na-enwe egwu otu ụbọchị na-ahụ na nwunye eji the sum of 10 million naira wee na-asị ụmụaka ya ụlọ akwụkwọ. Achekere mụrụ wọnụ rienụ fụọnụ ewelu. Lọlọ ndị Igbo ekele m unu. Abụ m Deputy Registrar na Federal University. Ihe edukeshọn na-amasị m rinne. Ọlụlụ mara ndị Ojiriba and the commissioner in the Civil Service Commission a na-enye unu the sum of 1 million naira. Ekele m unu. Achịkwa ezu elu eze letere na-ekele ibu isi ala na-ekele ma onye igwe obibi na-ekelekwa igwe eji na-etufuru ego uru. Let me sit on the existing protocol. I'm also supporting the education scheme with the sum of 5 million. Agolu completed. I'm already laughing now. 5 million. My guy, 5 million. I support you. All the way from me.
President. God bless you, High Chief. 5 million supporting the education scheme. In Achi today, with a sum of 5 million naira. How will I easy fix to achieve? Thank you and God bless you. Streets now, the floor is still very much open. Still very much open to accommodate. I can call Lady Joy or Inke, former artist teacher, or local government area. The bells. Ndị achịkwa zuonu ọjọ bụ omenala dịka ndị si eme for 2 major reasons I did never or 3. One, I'm invited and I felt I should come. I made up some time to pay courtesy call to some of your songs. Ibedun was trying to point out were some misunderstanding for which I've invited some of your leaders in Igwe and already can kata. Or you call the pending. Or to the moon and own and fold or give them the same way. I think Igwe will point out that I wanted to take away the microphone from Igwe man. And I watch your 30 minutes in the public. My love for that evil. And it's part of the reason why I came to find out, to carry some few investigations. Even from some of our colleagues and friends, on the moon. Ever be home of the people like Sydney, with your forever, this year forever. I don't know with your forever, and so many of them I cannot mention. When I was coming down, I was admiring the ABC, and I one night working over the politics. That's when I see the effort you're making about the education of our children, I was so much encouraged. Because it's part of the duties carried out in my ministry. Rural development, training our children. Because government cannot do it. Government on the yes with scholarship. But our sons who can do so, I can see playing out. I can see that it's one of the essence of this cultural activity. It forms a platform where you can galvanize the potentials of our people. Who might get my legacy teacher? Very, very important. Just like the last speaker who gave 10 million naira pointed out. Because there cannot be any meaningful development in a business society. You have raised so much amount of money. I just wanted to interject so that I can be on my way, because I want to capture 1 or 2 things about this function. I will not say much now, bro, to you. Because of this issue of title. Everybody knows in the record of Enugu State, the highway, our own arts is divided into 12 other communities. Asiago, Asiri, and there are these things. Yeah, when you wait to see autonomy, there are distinct with different leadership. You don't come over here, man, one even a small that particular
whatever position has to do with this particular function. In fact, another one for it to be not chairman of this function. He officiates anytime anyone Oga Aga Agwu Agwu and one about your clarifications over how it began. Some people felt it was not procedural, and I said I am a part of it, but I was there. Now you hear the problem now. Have you ever approached this man? I think I say this now. You never. What is wrong with it? I give one example, and I'll be preaching that example. Ida and Naomi, what rules? Now the divided into Tomanos community, but what remains a center for the remembrance of Mega Morva. Nandiba in the Nazi will come together. I went into it, I will restore Udo. I know some of them that will be talked to. I don't know. I wanted to ask him, come with me. I've done a lot of investigation is going on. So he didn't assume for as long as he was not encroached into a community. It has to do with this cultural heritage. I never can only actually understand. So all the back, I got one yoke. So I'm assuming to and I'm hoping in this year 2024 we'll be able to sort it out. I can sort it out. We'll sort it out. I'm assuming congratulations. And also call on other illustrious sons. You guys are calling I went to Rubia. And you were actually with the 20 million. We are talking. How will you give over there? All I know the Rubia. My top was ready. Oh my God, it's an encouragement. So I make a move. See, you get will grow. Especially this educational scholarship. It's very, very powerful and very good. That alone, I make a move. Are you picking us? Yes. This is the prime time of this occasion. The prime time of this occasion is now. From different kingdoms. Puede Akachukwu tolero ndati kembo gereze dunu ya ka iwelite aka iyi lolu olu gịnị lolu yeah. That ever high chief that any community but High Chief Bentley Udendo. About some people that on my Bentley. I ain't a book. Maka ejike Chukwu ji ndụ. Most of people na-achị mgbe gboo mgbe ahụ ọgba gbasara ego na mmiri. Anyị ụlọ ahụgo na sịsọ ọ gbasara ego ahụ na mmiri na ego kara na-abịa. Ọ na-egbu ihe niile dị iche iche.
na Christmas n'anya m. Ọ dara egwu achụ donate arụ ndị egwu 250,000 cash. Dee na-adọ achịkwa maka empowerment a donate arụ 250,000 cash. Ya na ezigbo nwunye ya nwanyị bụ ife ya na chi ya dọdọ mma amụrụ ya dị na mma. Bentley n'aha ndị igwe achị and the Ezra the third Igwe Godwin mmadụ JP Bob na Bob Kingdom and our colleagues too. Igwe Chief Felix Achekwele anyị nọ na ugbu ya mana ugwu niile bụ ugwu ndị achị. Ha sị were ndị achị niile wee chi ahụ double chief ọkamgba and ụtazi Akachukwu kwetu Akachukwu na-ekwu tutu ọbụla ikwu eji ike nyere ndị achị taa 10 million naira cash ọ bụ ọba pledge a na-ekwu ekwu ọbago na akaụntụ so anyị etinye gị Akachukwu kwuru na achị gị. Congratulations. Isi ala na onye gị ị ga-eji wee na-ekwufu ihe ọjọọ na-ekute ihe ọma sọsọ esi isi ala. Chairman ebe a chairman Oga Aga Agwu Agwu eze ala 3 na-achị wee na-enye o ịnọ onye be o kọsụmọ ikwu oyi be ọ na-egwute mmadụ niile na-egwutekwa anyị nwa Chukwu na-agọzi ukwu na ya ji Mmanụ ga-eyi maka dị ka ọdọ kwuo ọkọ ọdọ kwuo ihe ọma agụrụ a ama ọjọọ ya ahụra ka ha rekarọ ka ihe ọma ga-eru gị aka. Onwe ihe ọjọọ ọbụla mmadụ mfulobu ma nke mụnwa mfulobu ọ fụbọrọ n'ebe ịnọ ọsọ ihe ọma ga na-emere gị. Onye hụrụ gị osi na ya akwụkwọ anya na na-achị na-ekwu isoro onwe ihe anyị mfulobu na-eti iwu n'isi a bụrụ ihe ọjọọ ya soro anyị. Ọ bụrụ ihe ọma rụrụ ọrụ gị ebibe anyị achịachịladụ n'ego n'aha ndị igwe achị niile Akachukwu kowere n'achị. Onye ọbụla ị hụrụ anyị ntị kwasịrị okpuru isi ji 3 million naira warụ ndị igwe ọchị. Anyị na-agakwuru nwanyị bụ ebe ọlụbu nwanyị ọ na-eme ọfụma plumot ọ nwere respect ọrụ a symbol of ihe nwanyị tiri ego maka ọrụ ụmụ nwanyị niile na-ebu adụ under their husband. Ọrịa anyị jilete anya sị na ihe ndịka ọlaedo anyị kọrọkwa anyị ihe ọlaedo akpọ anyị ndị achị na-akpọ gị nwunye ewere mmanya ogwu ịgwa gị ya okay kedu ada bụ asachabụrụ ndị igwe na-akpọlite oche eze eze ala the founder of party
handle the microphone. You let two more. Do have Satan will get no more. For you, Sir, Chief, Bentley, Ejike Chukwujindo, Akachukwu Ikwuya, Ngwachi, Niile, one, congratulations. Sure. The member representing Ojo River and Senate, Open to Senate Minority Chief Whip, though our own, right, the one line rocker, Minority Whip, Upper Legislative House, National Assembly, Abuja, and Right Honorable Engineer Anayo Webu, Enugu States, and also to let us know that the executive chairman of Virginia local government area, by virtue of his position, is pleased to have our distinguished senator in our midst. Please all should remain seated. Engineer Anayo Webu representing Ogu Oji Aniri Federal Constituency at the National Assembly. May God bless all of us. The program of this event is already on, has been continued. Welcome you. Now see my content, Chizoke, as a gender. By the VIP session, which will be more than enough. Very so that we can continue. Any down by your gym, I know that. Don't put what local was a little bad. Thank you. Please. The minority whip, Grand Senate. They represent the Enugu West. The Senate. Or Engineer Ostam. The other men from that. I never went right. I didn't do it. No, Enugu State. Engineer Anayo Oga Aga. Yeah. The attitude was a rumor. The mayor of Ojo River.
Biko creative. Bere. Biko chief. Creative Zeka. Ndị gbachi niile si m were today on behalf of Action Traditional Rulers Dachi. Otendo Achi echiri wee chụsiri ogidi a bịa lee iri anyị n'oge. Ndị igwe niile nọ ebe a na Dachi asị m ka nkwunye ihe olu ụlọ ahụ ka m na-eyinye for you and for your wife. I'm going to wife. Oyinye anyị na-arụ yinye for your wife. All also thank you. Actually, Achi na-ekene o n'ileka iwetere 5 million bụ onye ndị Achi today for scholarship scheme. Ebe isi o wete that 5 million mmaji kwuru mmaji ị ga-anata ngozi ya. Chineke ga-agọzi gozie their wife, gozie ụmụ n'aha ndị Achi ka m ji ekwu ya, ha ji enye obodo si ha n'aka oyibo. Ndị Achi gị kwesịrị ịgwa ha iji 3 million okwu echichi echi onye bekee ihe adịgbola mbọ SSA on culture, chieftaincy, and stakeholders' engagement to the distinguished senator, the minority whip, Oji Urban, Oji River local government area. She is the managing director and chief executive officer, Glamour Construction Company Limited, working with over 1,000 persons, widows, youths, market women, and men, among others. There is no gender discrimination in her foundation. She also trained many youths and women in skill acquisitions and other job creation. ọkụ na-enwu enwu ọkụ na-etiri n'enye ihe n'otiri mba nke a atụla mba ihe eti iti ekwe karịrị onye etiti ka ọ bụ onye mmemme emu Serene Highness anyị gbakwara emeka wee nyefasị 1 million for education scholarship
So, Ogua, we go honor trust. Like what come to the correct issue. I tell you that Rahan we were actually there. I for there. All that opportunity of certificate. Essa casa do mundo livre. With the sum of 500,000 naira. What I had that in Kelly for the sum of 1 million naira in Iran for education. I got 3 million in Iran for HTTV. Galo, because I can see. Did I tell on the phone? I don't see that as well. This does only the Mario Kiri. We have and they had a one we the vision. If I get there, my career, my people go there, my gig, never that. I like planning here, carry like how. Ihe ị ga-eme dịka adadati egbogịrazụ ga-akwụgide gị n'azụ ọhịa anyị ji etiwe etiti ya taa ga-adịzi ndị iwe ekele m ụlọ na-ntị ekele m ụlọ ọkpọma Chinekele igwe anyị maka ejiri mụ na ndị igwe achị na-adịgola mma ihe na-achọ ikwu ihe anyị tinyego na pipeline ihe nso n'ụzọ abịa anyị ewetutego 100 million naira ewee lụọ the hospital na-achị anyị ewetutego another 100 million naira ewee lụọ Palace Road na Mọgụ na-achị anyị ewetutego 130 million naira ewee lụọ Cops dey rule. All about the first night in our first year at Senate. Why not over 4 years? That's why I'm not want to name off my thank you. I ain't gonna back. You were Felix. Cheer, and all the entire achievement traditional rulers as a wood in the language. I know what I got. Give up when you promise that I eat if we are the COVID. And also, and 9 chief leaders.
Lord, I do remember. All I'm doing is Jesus. First of all, the senator representing Enugu West. That's it. RG. And make an Enugu State. Igwe Mbogo, the highest ranking Igwe Nigeria local government, and the third in Enugu State. I'm making Igwe Ezishara. I go back to 100. They got the Chief Godwin, smart Chief Godwin, smart CY Amechi Iwe. CY Amechi Iwe. Chidi J Iwe. Honorable Chief John Okefi. Na ike chukwu wụziri ike. Godwin smart n'iru. Madam, no, baby. Smart actually, sir. Because they receive for that, the person can make cash support you. I will police station project.
This house was on 7 million. 7 million supporting the Oga Aga Agwu Agwu. Because you know the way all I'm on your Igbo, man,
Also Peter Eburekwe. Yes, after the back I na akpọ. Biko ga eluti o. Ndị na-ebe a anya chọrọ ndị go. Ndị na-ebe a. Oya ka nna akpọ no. Umekwe. Very umekwe. Biko ndị na-ebe a bụ also Peter Eburekwe, Mr. Christian Chukwu, Mr. Obiaka Losieleas, Okay, Deborah, Nihe. 4. Eburekwe. Eburekwe from Abalala. 100,000 naira. And we went that further because better head.
ka Chukwu jikere gosi mmadụ niile onye niile enye n'ụlọ ka ọ bụrụ ihe ga-abara ụlọ tata maka n'iwu site na Kristo onye nwe anyị ka Chukwu jikere na-egozie ụlọ nna na nwa na mmụọ nsọ anyị agatakwu ya ụlọ ndị mmadụ niile bịara ebe a gata enwetagbu ogologo ndụ na ahụ isi ike ụlọ mgbara ụkwụ ebe a taa aha Chineke na Osantaba. Ebe Jesus.
What do you mean? Don't insult me. I will never insult you. But you insult me for nothing. The bells. Silver. I look for you since now. This is the last movement back to the palace from Ogbuachi. Ogbuachi will share the kingdom win. Every share #1 Nachi. Eji Yamaka. Onye kwe okwere. Oka shi we kwado ko shi we meta on 1st January 2024. Every share na 20 million naira. Ihe mere tata. Onye kwe okwere. Achini ne ogwuru ebe a the 12 autonomous communities na achi zuru na nyawu mmemme emere tata maka Oga Aga Agwu Agwu. Obo na ebia hi mere onwe we bi igwe we water union president we wo mmadụ okporo achini ne ezuru and Oga Aga Agwu Agwu for everybody. All for ndị igwe, all for ndị ọzọ, all for ndị town union, all for achini ile. All general return. I went na achini ezi shala karisia. Who #1 na achini onya be eze achi onya be shiala 1 na achini ile omumozi of the fele reporting from the very achi palace when achi no ga address the shiala man ha Jesus Move fast. Very grateful. Till tomorrow. Jaguara Guruzo. Ọbịa kpọrọ arụsị adabiara ike. Ọbịa kpọrọ arụsị adabiara ike. Ebe ara ike agwa ata ori ma kperi ewu. Ori ma eri ewu agwa owuru atagbuo. Eze ndị mmụọ ogiri gada. Eze na nke tara achịrị eshi. Ishile agụ. Ebe ọlụ ishile agụ. Karịsịa. Ụfọdụ ya na-eme ọbụla ngwa ya da agwụ agwụ. Dịka na dị mkpa igwe nwere bụbụ nwa ọgwụ. Eze nwere bụbụ nwa ọgwụ nwa awele. Ọgwụ karịa ọgwụ ọbara ọla. Ọ karịa ọbara ọla ọrụ agwụ aka. Nwoke nwere ngabasị nwoke eji eyi nwoke egwu nwoke eji eyi nwoke egwu ogiri gada mbara gụ eyi amaka ndị ala ndị a ọkụkọ ọcha gbara ugo egere chi ugo gbara ugo mma na ọkụkọ na anya ụsịrị ọgbọgwụ aka bịa ọgbọgwụ bịakọrọ vụọ nshịlụ amụdụ ọkọ ọrụ ajụ ọda ibe ọda mkpụga epụta ugbo ya lọbụrụ ya rebụrụ eze ndị mpụ ọgụ tetara ọbụ nna ga-ezu ezu and oge o zigola ya onye na-akwụchiri ka agụ ezi ya arụchiri egbu mma ọbịakwachakwara agụrụ ụzọ nkirikiri ka na-ekiri ode jiri ode eli ozu onye ma aka ọhụ mmụọ anya oge ihe ọnwụ arụsị oge arụsị ọnwụ udo onye chiwa bụrụ isi anyị bụ ọrịa nkụta ọgwụ okwere ọrịa anyala nye eluwere inye eluwe ụbọchị moto mgburu ya nkụta anyị were ime ahụ moto ebugo nkụta ahụ mbala abara agụ anyị megara mbala abara agụ onye na-echewu nche arụsị nwere ibubo nwa were nwa ọgwụ nwoke ji eyi nwoke nwere ngabasị
nwoke nwere ndabasị ire emevuka ofu onye ma chichi mgbe 20 ọsọ karịsịa mgbarụgụrụ okwuchi ọzọ mụta o suo ojo ofu mgbaja dịrị igwe evu eze ala nke tọla chireshi gbagawa ogiri gada alabara agụ mba ọgwa metakwa ma ezu otu mmiri agbata ojuta ntara mmiri enwechara ọrụ na mmiri dịka akwụkwọ bịa tara mmiri anyị na-adịka echechala agwa TheBells.com